Mgbe gboo, ọ na-abụ ọ bụrụ na nwa okolobịa tozuo etozuo, enye ya ana obi. O jee na ana obi ya afụ, ọ lụọ ụnọ. Ọ lụsị ụnọ nke ọ lụpụlụ nwaanyị ụnọ n'akụkụ ebe ya na ụmụ ya ga-ebi. Etu afụ ka ndị gboo si eme. Mana ihe m na-akọwa bụ na ọ bụrụ na nwoke bidoro ịzọ ọtọ n'akụkụ ụlọ nwaanyị ya nke isi, onye ọbụla amagolu na ọ chọrọ ịnụ nwaanyị na-abụ. Maka na mgbe afọ, ada edukọta ụmụ nwaanyị na-abụ akwakọ ha n'ofu ụlọ. Ada eme nọọ. And ịpụta ụtụtụ ya eke nni, ibupụta nni n'ilo, ọ bụrụ na ọjị ka ị ga-eke, ike enye n'ịnọ, iburu akpa rice donye, iburu magi, ihe ọbụla ị chọrọ iti, ikesie ya, ịkpọ oyili die o, achala ugo, ngwa bịanụ, unu abịa, nwaanyị isi aralụ, nke na-esoti aralụ. Ịbatara n'obi nwoke bụ odogwu, ife obele ụlọ na-atọ ka ọ dụ n'akụkụ obie, ịmagolu na nwaanyị ịtọ ka ọ na-anụ. Ife ịbụọ, ịmagolu na nwaanyị na-abụ ka ọ na-anụ. Odu kọpịtalụ na nwoke ọbụla nwere ike ịnụ nwaanyị na-abụ nwaanyị na-atọ, mana ọ na-akọpịtazi the main thing dị n'ime. Ịbịa, ihe na-ewute m bụ na ma ndị bi na apatment abụrụkwa nke ha o, ha na-akwụ ụgwọ ụlọ, o jerute nwaanyị na-abụ. Ya na etu ị nọ kịta, ọ bụrụ na gị nwa bụ nwoke na-anụ nwaanyị na-abụ, dobe ha na-abụ n'ofu apatment n'ofu ụlọ, wee na-asị na ụmụ nwaanyị a na-enye gị nsogbu, ka m na-ajụ. Ọ bụrụ na gị nwa ka eji edute nwoke ọzọ dukpose gị n'isi, ọbịa gịnị ya na-aba azọba ite gị, gịnị ya na-aba azọba nkasị, gịnị ya na-aba azọba ọkụ, ife niile ị nwere, gịnị ya na-aba n'azụ ya. Kedu onye ọ ga-abụrụ ka ọ dị ya mma? O nwero. Ife ndachi ikwu bụ ịchọrọ ịnụ nwaanyị na-abụ, lụọ ụlọ na-abụ. Ịchọ ịnụ nwaanyị ịtọ, lụọ ụlọ ịtọ. Ọ bụrụ ijedute nwaanyị ọzọ, idokwesị nwaanyị ya, ịtụkwasị ya na nwaanyị izizi ị nụrụ. Everybody need their own space. I want my space, man. Yes. Asị ọkwa nga anụ na nwaanyị na-abụ, na nwaanyị na-abụ mana tozuo etozuo. Tozuo etozuo, lụpụlụfụ ụlọ. Ọ bụrụ na ịbata n'obi gị na nwee ụlọ na-abụ, nwaanyị nke na ụmụ ebili saịda, nwaanyị nke na ụmụ ebili saịda, amụrọ m ife ga-akpata esemokwu. Unu ewekwe n'iwe ka njọ, unu echezi na ụmụ nwaanyị bụ ewu. Ewu ọ ga-abịa ịkwala ọba, ịnwụtafa, ịnwụnyefa n'ọba, ịpụta ụtụtụ, ịgbọ nni ewu, itinyelefa, ịpụọ fa azọba, ijechekwa na mgbede itinyelefa nni. Mba, ụmụ nwaanyị bụkwanụ mmadụ. In fact, onye nwere nwaanyị na ndụ ya, nwere nwoke nwere nwaanyị na ndụ ya. Ọ bụrụgodị na ị nwere nwaanyị, ọ nwaanyị mụrụ gị. Ije dote ụmụ nwaanyị na-abụ, ikwekọ ofe isi ọnụ n'ofe apatment. Esefa na-aba anọ n'ọkụ, esefa na-aba ese n'okwu, esefa na-aba fa nọrọ n'udo, fe enyere gị nsogbu. Mba, onye kpatara nkụ arụrụ si ngwele bịara ya olele. Bụlụ odogwu abụ na ọ dị egwu. Ọ ndị ọ dị egwu ga-ebili na apatment jedute nwaanyị, tụkwasị ya n'elu nwaanyị nke izizi, fa na-azụ ite na-azụ ọkụ. Ọ bụrụ ije kọpịta na ndị gboo si nwoke Igbo nwere ike ịnụ nwaanyị n'one ego dị ahụ. Ịma nkọpịtazi na mgbe afọ na ịbata n'obi nwoke na a na-enwe ụlọ. Ịbatara ịmagolu nwaanyị n'one ọ na-anụ, onye ọbụla na ụmụ ya. Abalị onye o lutoro ka gịnị anọ, opiote gịnị anọsịa, opiopụ. Onye nke ọzọ abatakwa, ọ ka esi eme ya. Ọnya bụ na itozuru etozu, biko yu lemon. Ife a niile bụ fault unu. Unu bụ ụmụ nwoke. Yes. Maka na ọ bụrụ na ọ bụrụ fault gị, ị kala ịgwa nwunye gị mgbe ijele ime gị esi ya na m ga-anụkwa nwaanyị na-abụ. And na ọ bụrụ na nnụọ nwaanyị na-abụ, na ọkwa n'ofe apatment ka gịnị ya na-abụ ga-ebi mgbe ọ ga-abịa, ka mmazalụ nwaanyị a ga-ekwegide. Ichee na imere nwunye gị ajọ ife, ịma na amara m ife a ga-akpọ gị. Oke na gbuso na-ebi n'ụlọ. Mana ọ gị nwa tọnụrụ ụmụ nwaanyị na-abụ Chukwu kesịrị ọfụma nye gị, tọnụ ọfa fa aghọrọ oke na gbuso. Maka na ọ gị laka ọfa isi ọnụ, ịbịaza ka inwe peace. Mba nụnụ, ịma nwe peace maka ịkpatago nkụ arụrụ. Ngwele abịago, so accept it like that. Unu akpọzina ụmụ nwaanyị na ụnụ nwa ji aka unu eme onwe unu ife na-eme unu. Ọ gwụsịkwa nọ ka ọra m n'ọnụ. O ji akwa asa arụ mala onwe ya. Ndị be anyị, daalụnụ.